Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na n'ihi ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi soshal midia megide Tinubu, ụlọikpe enye n'iwu ka anwụchie Sowore n'ihi ọjụjụ ọ jụrụ ịwụcha n'ụlọikpe bịazara ọnụ ya. Kagbuonụ aha otu pati ADC na aha otu pati ndị ọzọ ka unu hụ mgbadamgba ga-agba n'obodo anyị bụ Naijiria. Katimi Frank bụ onye bụbu osote onye ode akwụkwọ mgbasa ozi ọha na eze otu pati APC n'ala anyị dọrọ aka na ntị. Ego naira ka jikwa pasentị 25 25% na-agba ọnyụpa n'ebe ego dọla dị ka otu International Monetary Fund kwuru, bụ akụkọ na-ada ebelebe na akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọọmenti steeti Katsina amachiela ime POS, ire mmanụ na mkpo jerikan n'ịgba ọkada na kansụl ime obodo Matazu nakwa na kansụl ime obodo Musawa n'ihi ọnọdụ enweghị nchekwa na ụbịam na-echi ndị mmadụ ọnụ n'ala egosila na ọchịchị onye kpa uche ya awụọla ndị Naijiria n'ala ka otu YPP kwuru, bụ akụkọ na-adadere na akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị na-ere ahịa na steeti Ondo ebegbuola onwe ha n'akpa dịka ndị omekome dere ọtụtụ ụlọ ahịa ndị mmadụ kụọ ya riri ma bukọrọ ngwa ahịa ruru nde kwuru nde naira gbafuo. Ego naira bụzi 1,000 naira, narị naira atọ na naira 89 1,389 naira maka otu dọla n'ahịa mgbanwerịta ego parallel market. Enweghị nchekwa, ihe mere na Chibok agaghị eme na steeti Ọyọ ka gọvanọ steeti Ọyọ bụ Seyi Makinde kwuru. Lekwekwa gị o, maka na ọkwa ikwu okwu ugbo ha bịa gbela gị fim. Hapụkwa ahụ. Ọ bụghị ikwu ya n'ọnụ bụ isiokwu. Ị ga-aba akịkpa ya up with action. Ihe mere na Chibok agaghị eme na Ọyọ. Ugbu a nke ugbu a ha gbela gị fim ị na-aga elechali. Kedu ihe ị na-eme kemgbe isi? Kemgbe esi ihe a mere, kedụkwana ihe ị na-eme otu a ka o si mee na Chibok? Gị na-akọ na ọ gaghị eme na steeti Ọyọ. You back it up with action. Gị back ya up with action. Ọ bụghị ọ gaghị eme na steeti Ọyọ, ya na-emekwa. Ndị nkụzi ahụ na ụmụ akwụkwọ ahụ atọrọla kemgbe esi bịara dị, kedụkwana ebe ha dị? Up till now, uche up till now, ụmụ ruru maazị uche o. Ndị na-ere ahịa na steeti Ondo ebegbuola onwe ha n'akwa dịka ndị omekome dere ọtụtụ ụlọ ahịa ndị mmadụ kụọ ya mkpọri, kụrie ya, bukọrọ ngwongwo na uche hụkwara ego ole a na-akpa aha ndị abụkọ. Millions of naira n'oge ọchịchị Tinubu a. Millions of gịnị naira? Millions of naira na steeti Ondo. Ka otu ndị mmadụ shanga dị. Ele shop ndị mmadụ kụrie, bukọrọ ngwa ahịa ha. N'anya mmiri anọ ndị mmadụ n'anya. Ọ dị egbo na steeti Katsina, gọọmenti steeti ahụ amachiela ime POS n'ụdị ọbụla. Ire mmanụ na mkpo jerikan ndị black market na ịgba ọkada na kansụl ime obodo Matazu nakwa na kansụl ime obodo Musawa n'ihi ọnọdụ enweghị nchekwa tọpụrụ ọgọdọ ma gbara ọtọ na ya bụ kansụl ime obodo Matazu nakwa kansụl ime obodo Musawa. Uche aka ịhụna na ihe a ga-eme ọtụtụ ndị affect na biznes ha. Ọ ga-emenụ ha affect. Ndị mega POS a sheriga nri, ndị rega ya black market. Uche, how will they survive? Ọzọ dị ka ibe ya wee bụrụ ịma ndị a na-eme POS ndị ọjọọ akarịala n'ime ha. Akwa ya? Gịnị ka a na-akọ? Akwa ya? Ndị ọjọọ akarịala gịnị n'ime ha? Ọtụtụ na ndị ntọrọ mmadụ na-arụkọ. Ọtụtụ n'ime ha na ndị ntọrọ mmadụ na-eme gịnị na-arụkọ? Ịma quick transfer ndị a na-eme na POS. Onwe ka esi na gị ATM gị maọbụ ka esi na gị ekwentị gị. Gbadokwa anya o. Aga na ndị POS.
ọ wụ ịnụbeghị akụkọ na o nwere ndị uwe ojii na-ejichi ndị mmadụ n'ụzọ ejichie ha n'ụzọ akpọrọ ha gaa na nke onye POS atransfa ya ego exactly ọ wụ ya ịhụna n'ihe mere ya gọọmenti steeti Katsina ji wee nye iwu ka a machie ihe niile bụ gịnị ochekwanụ black market ikwe bịakwara machi na ọkada ndị ka osikwe menwe ya ọ wụna ya nọ ọ dị egwu ihe ọbụla a ga-eme iji hụ na udo chiri odo si mee gịnị si mee ya Timi Frank onye bụbu onye ode akwụkwọ mgbasa ozi ọha na eze otu pati APC n'ala anyị adọọla aka na ntị na ha hụrụ mgbagharị a na-agbagharị emekata ihe a ka gbuo aha otu pati ADC African Democratic Congress ọ bụ naanị Accord Party kwanụ na aha otu pati ndị ọzọ na mgbadamgba ga-agba n'obodo a na mgbadamgba ga-eme gịnị ga-agba n'obodo a n'anya ka ha kpa na-ele at this juncture akpụ ya n'anya ka ha kpa na-ele hụrụ magumagu a na-eme wuruwuru a na-eme emekata ihe a onwe ka esi rụpụ ADC Zenith Labour Party APP Accord Party ụmụnne ya na ha esoghị na ntụliaka elu 2027 na-agwa ha kemgbe na mgbadamgba ga-agba with the look we know the George with the look we know the George n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi soshal midia megide Tinubu ụlọ ikpe nye n'iwu ka anwụchie Sowore n'ihi ọjụjụ ọ jụrụ ịwụcha n'ụlọ ikpe bịazara ọnụ ya kedu ụlọ ikpe nyere iwu a ụlọ ikpe ukwu ala anyị dị na Abuja akụkọ wee na-akọ na n'ụbọchị ụnyaahụ dịka a nọ sị ka eleba ya bụ ikpe anya ele anya Sowore ahụghị akụkọ ahụ wee na-akọ na Sowore eburula ụzọ zie ya bụ ụlọ ikpe na ọ gara steeti Lagos ịchọta lọya onye ga-ekwuchitere ya ọnụ na ya bụ ụlọ ikpe ụlọ ikpe ahụ agba Sowore na ichere na anyị na-aga na-egwuri egwu ichere na anyị na-aga bịara bụ ite ụka mmanụ ebe ị jụrụ na ị gaghị awụcha a ga-anwụchi gị anwụchi kpọta gị n'ike gịnị mere Sowore zipụrụ ozi n'ọdọ nzirịta ozi soshal midia kpọọ onye isi ala onye omekome allegedly ike bụrụ ihe na-eme n'obodo anyị abụ Naịjirịa ezigbote ihe na-eme ka ọ dị otu nwatakịrị nwaanyị ọwụ dị afọ 16 16 years aha ya bụ Chidimma apụtala na-akọrọ ọha na eze na-enyere ya ọgwụ ike mmanye ya ka ya na ụmụ nwoke 30 30 men dina n'otu ụbọchị inede na adọrọgụrụ ya amanyere ya amanye nye ya ọgwụ ike si ya ṅụọ ọgwụ ike ka ya na ụmụ nwoke 30 30 men dina n'otu ụbọchị nwatakịrị nwaanyị dị afọ 16 16 years aha ya bụ Chidimma ihe a bụ ihe ọ na-akọrọ ọha na eze ịga n'akwụkwọ akụkọ Vanguard tụtụrụ ya ga-eguzie ya ọfụma nalekwa na anyo nwa 16 years 30 men ike bụrụ na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga maka na ma elu ma ala ka ọrụ ikpu ka ọrụ ibe ọnụ emekata n'ụwa azụ ike ma ọ na-atachaghị ihe ọkpọ ka ọ dị anyị la akwụkwọ akụkọ Daily Post akwụkwọ de kagbuo aha otu pati ADC na aha otu pati ndị ọzọ bụ amụma iji pichie ndị otu pati ọzọ aka n'ọnụ ka Ọlawapil Hashim kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Marcus Rashford eburula ngwongwo ya laghachie n'otu egwuregwu bọọlụ Manchester United dịka otu egwuregwu bọọlụ Barcelona jụrụ igoro ya aka ndị uwe ojii akparala otu nwaanyị ọgwụ maka iji mma chụọ di ya ọsọ na steeti Ondo bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ebusoro m ọtụtụ agha ime mmụọ na ngalaba na-ahụ maka ịgụ egwu ka Nicki Minaj ji agụ egwu kwuru enweghị nchekwa onweghị mgbe Tinubu kwere nkwa ime amansi magic ka Oshemole kwuru
otu pati Akọdo pati na steeti Ọshụn ga-akwado Tinubu n'afọ 2027 ka gọvanọ steeti Ọshụn bụ Ademola Adeleke kwuru. Pantami ka bụkwa onye otu anyị ka otu pati APC kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọgwụbeghị amụma ha bụ igbochi Atiku na Peter Obi iso azọ ọkwa na ntụliaka elu afọ 2027 ka Rufai Oseni ji ekwu na Rise TV kwuru. Ha ji akpọ m onye nnara ala ndị mmadụ n'ike maka na abụ m onye ndọrọ ndọrọ ọchịchị ka Wike kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na INEC azọpụla ụkwụ ịkwụsị ya bụ iwu ụlọikpe nyere bụ nke chọrọ ka a kachapụ aha otu pati ADC na aha otu pati ndị ọzọ na pati ndị e nwere n'ala anyị. Mma bụrụ onye isi ala Naịjirịa, onye ọbụla chọrọ udo ka m ga-enye udo, ebe onye chọrọ ọgụ ka m ga-enye ọgụ ka Peter Obi kwuru. Okwute chefuo na ihe mgbaama ọ bụ m nwetara mmeri na ntụliaka elu onye isi ala afọ 2023 ka Peter Obi kwukwara bụ akụkọ na-ada okwute n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mma bụrụ onye isi ala Naịjirịa mụ na Gumi Igboho na ndị ọzọ ga-enwe ndakọrịta ntị ka Peter Obi kwuru. Okwute ntụliaka elu afọ 2027 otu pati APC na Tinubu chọrọ iji aka ha dee okpe ntụliaka elu. Anyị ga-enye ha akwụkwọ na mkpịsị odee ka onye isi oche otu Zenith Labour Party bụ Dan Nwanyanwụ kwuru. Ha ebelebe mgbadamgba ihe na-eme 2027 ihe na-eme ịma ndị Aba si ibe ndị Adanị ga ịhụ Aba ihuru obodo anyị abụ Naịjirịa ihulata ga mara na akụkọ na-eme toride uche kife kwa n'aka ka onye chọrọ ire ala ị gaghị aghọta. Peter Obi apụtara na nso nso a kwuo ekwulekwu kwuo na onye chọrọ udo ka ọ ga-enye udo n'ọchịchị ya, onye chọpụtara na ọgụ ọ ga-enye ya gịnị ọ ga-enye ya ọgụ. N'ọnwa anwa bụrụ onye isi ala Naịjirịa ya na Gumi Igboho na ndị ọzọ ga-enwe ndakọrịta ntị. Ihe a ka Peter Obi okwute ndị Igbo mere gịnị kwuru. Ama m na aghọta ebe anyị na-aga. Ọ dị ego gaa n'ihu. Were onye bịara na-ekwu Dan Nwanyanwụ onye isi oche Zenith Labour Party n'ala anyị si na ntụliaka elu afọ 2027 n'otu pati APC na Tinubu chọrọ iji aka ha ede okwe ntụliaka elu ka o si otu ọ ga-esi agba. Ya sị na ọ na ha chọrọ ide na a ga-enye ha gịnị akwụkwọ na mkpịsị odee si ha ngwa dewe ya wụ na ndị mmadụ n'okwu o kwuru na awụ na ha ga-achịrị anya chịkwasara nda. Ka ọ dịkwanụ nwa amadi ji ekwu okwu na ụlọ mgbasa ozi Arise TV Rufai Oseni apụtala kwuo na ọbụbeghị na amụma ha bụ igbochi Atiku na Peter Obi iso azọ ọkwa na ntụliaka elu afọ 2027 na ọ bụ ihe mere akụkọ a niile anyị na-anọ na ewepụla aha ADC ewepụla aha APP ewepụla aha Zenith Labour Party ino na ọ bụ ihe mere anyị ji anụ akụkọ a na ọbụbeghị na ugbu a wụ ụtụtụ na ugbu a wụ gịnị ụtụtụ na plan ha wụ iwezuga ma Peter Obi ma Atiku n'akụkụ ka ha ghara iso azọ ọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027. Marcus Rashford Man U for life onye ije alọtago onye ije emeela gịnị alọtala mana uche nwaanyị ọma ihe m kacha ịgwa Marcus Rashford
Rashford wụ na ya tinyekwuo ya work on himself ghọtara Okay. otu a na ọ gara ndị a na ha ajụ ya na-ewecha mgbe ha ga-eme ịbịazi ịzụrụ ya mgbe ahụ ọ ga-akarịzi ọnụ n'ego ole agwa m ghọtara ya mekwa improve n'ụwa eme otu ihe ị ga-aghọta n'ụwa bụ gị na ebe ọbụla avaluru gị nọrọ ebe ahụ ebe ọbụla avaluru gị nọrọ gị n'ebe ahụ tupu gị na-awụ lezikwa anya ọ bụghị na ị nọrọ n'ọdụ iri chararam ga-echereche ịga n'akpa jekwa jụọ Coutinho nke Liverpool ọ wee eze na Liverpool gazie ebe a ka wụrụzie bench warmer ama m na-aghọta ihe niile a Rashford garịrị from Aston Villa to Barcelona ọ lọta ha akpala Manchester onwe onye na-ekpe igo ya Baka ajụla iji 40 million euros jigoro ya eburu ekolak ya kpa lọghachie n'ihi ya ndị Man U nabatanụ ya n'obi ụtọ na aṅụrị ebere ya kodi Igbo bụrụ nze ma ọzọ na anyị na akwụkwọ akụkọ Punch akpụkpọ pọpọpọ gezie ntị agbara ma Obasanjo si ya eso na azọkwa onyeisiala n'afọ 1999 gara aga ka akachiburu ala anyị n'oge ndị agha bụ Abdulsalami Abubakar kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka ndị uwe ojii akparala otu nwoke ọbụ na steeti Ekiti maka ihe onyonyo vidio adịgboloja o zipụrụ n'ọdọ nzirịta ozi soshal midia bụ nke kwuru na ndị ọkpa egbe bandits wakporo steeti Ekiti onweghị ebe ọwụ n'obodo anyị abụ Naijiria anyị ga-aghara ndị omekome ka onyeisiala Tinubu kwuru otu jikọtara ndị ọrụ ala anyị na ọchịchị etiti Naijiria ga-amalite ịdakọrịta ntị n'oge na-adịghị anya maka ụgwọ ọnwa opekata mpe minimum wage a ga-akpụ ndị ọrụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na egbuola mmadụ 4 na-arụ ọrụ ugbo n'otu obodo na steeti Sokoto ma tọrọ mmadụ 12 larie onye a na-agba ibi ya na-ete afọ mana na o ji ajọ ọhịa gịnị ụgbọ a na-agba Naijiria ibi ya na-eto gịnị afọ ọwụ mmadụ ka atọrọla 12 ndị nke ọya apụtabe atọrọkwa 12 nke a bụ ndị news buru kedụkwanụ maka nke news na-ebughị kodi Igbo mụrụ nze ma ọzọ nọrọ ebe ahụ agagharị ka anyị je nnọọ je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị gbapụkwa n'aka aja ya bụrụ ma anyị lọghachi anya eleba ya anya bụ Aririo nwunye onyeisiala Tinubu na-arịọ mụ na gị ụmụafọ Naijiria na anyị na-agbalị na-agbazinye ndị na-eji ya ahụ ọbara iji zọta ndị nọ n'ute ọrịa ndụ ịnọtụ ntakịrị gị gaa n'ụlọ ọgwụ jee donate blood mụ nwa na-eme ka ụnụ mara na ọbara adịghị mụ nwa n'ahụ anya ajụ na-ebu m ọchịchị Tinubu a na-akpa m aka ọjọọ n'ahụ anyị ma m maka gị nwa ya bụrụ na ị nwere ọbara eji m n'aka na ị nọrọ ndụmọdụ a nwunye onyeisiala nyere n'ụtụtụ a n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala My people, this information now for men the way they get urine problem. Whether na excess urination, to urinate they hard you they piss blood, your bladder no they hold peace, so then you no get to peace of mind because of peace wahala. Prostaline herbal. Now the medicine where you need for prostate and urine normalization, plus including prevention. Prostaline herbal. Now that's medicine for prostate. NAFDAC confirm am. Why you they waste time? Go get Prostaline herbal today before urine go disgrace man pikin for public, inside bus, market, workplace, churches, plus including sleepless night. Address na the Saint Herbals, number 1 Injiribiako Street, off Ajoku Street by Old Stadium, Owerri. Telephone na 0803-882-4033. Again, 0803-882-4033 or 0803-714-0368. Again, 0803-714-0368. Biko, gere na ọkwa dị oke mkpa
ngwa Owerri gbakọtanụ na Mango Rice apụtala ọzọ na Mango Mega Millionaire Promo. Ọ ga-akpọtụ nke ọma. N'oge gara aga, otu n'ime ụmụ anyị nwetara ihe nrita nde naira 25 n'ọnwa Maachị gara aga nke afọ anyị nọ n'ime ya, tinyekwara ndị ọzọ nwetara ihe nrita otu nde naira iche n'otu ọnwa Maachị ahụ nke afọ anyị nọ n'ime ya. Ị nwekwara ike isonyekwa na ndị ga-enweta ihe nrita na nke ugbu a. Ihe nrita nke mbụ nde naira 50, ya bụ 50 million naira. Ihe nrita nke abụọ nde naira 25, ya bụ 25 million naira. Ihe nrita nke atọ ya bụ otu nde naira maka mmadu 25. Na nchịkọta ihe nrita kwa ọnwa bụ 100 nde naira. Lee etu ị ga-esi sonye na ya bụ ihe omume. Zụta akpa osikapa mango 5 kg, mepee ya, kpọpụta akwụkwọ dị n'ime ya, weta nọmba gị ka ọnụọgụgụ ya dị 12 bụ 12 digit nọmba, ma ziga ya na nọmba WhatsApp dị na kaadị ahụ. Ozugbo aha ga-abanyela. Atụfukwala oge ọbụla maka ị nwekwara ike ịbụ Mango Millionaire ọzọ anyị nwere. Ma ọ bụghị Mango Rice, ọ bụghị ihe ọzọ. Mango Rice, chee jollof, chee Mango Rice. Daalụ maka ige ntị. Attention parents, guardians, students, and our future high flyers looking for a school where your child won't just learn but thrive, grow in confidence, and stand out. Welcome to Jovenic International Schools. Admissions for the 2026-2027 academic session are officially open. Entrance examinations hold on June 13th, 2026, July 11th, 2026, and August 22nd, 2026. For students thinking global, Jovenic also provides guidance for studying and working in Romania, including admission processing, visa support, and relocation assistance. Visit us today at Plot 2/8 Government House Roundabout, Owerri, or our Kiddies Academy at Steve Amadi Street, Works Layout. For more inquiries, please contact us on 0803 097 0703 or 0806 598 1728. Looking for where to buy any kind of solar and electrical materials? See Divine Answer International Company Limited, Owerri, is here for you. We have all types of electrical materials like armored cable, aluminium conductor, TRS and XLPE cable, single and flexible cable, twin cable, all kinds of solar cable, solar rechargeable fan, solar water pump, solar panels and batteries, domestic and industrial solar street light, sockets and switches, distribution board, electrical bladers, flood light, knife switches, and many more. Visit us at number 69 Christchurch Road by Wedra Road, Owerri. For more inquiry, please call 0816-861-1973, 0816-861-1973. See Divine Answer International Company Limited. Truth is our watchword. All my life I've been chasing somebody like you. Somebody just like Admission. Keystone British School, a Montessori school, behind ShopRite, Ebu Road, Owerri, offers the following services: full boarding system for primary boys and girls, full day school for crèche, nursery, primary and secondary. We provide boarding services for children from 2 household families. We ensure practical Christian conduct, which helps groom your Nigerian and international children, including traumatized children, slow learners, and antisocial children. We prioritize skill acquisitions for autistic boys and girls. Every staff of Keystone British School has first-class knowledge in academics, morals, spirituality, ICT, as well as cultural and vocational development. Keystone British School has zero tolerance for cultism and exam malpractice. To enhance our academic standard, we are an internationally affiliated Montessori school with associate partners with a university overseas. We offer our students access to Papillo Football Academy for professional training and development. For more inquiries, please call 080-3220-0728. 080-3220-0728. Please visit our website www.keystonebritish.org. Thank you for listening. it's like a symphony.
mgbe obi gị chọrọ ezi nlekọta mgbe ọ dịka olileanya ahụ ọ dịgo nso anyị nọ ebe a maka gị anyị ga-eji obi ọcha nye gị nlekọta ahụike bụ ịgba St. Aloysius Hospital anyị kwụgichim n'azụ ezi ahụike gị ndụ gị bụ ihe anyị chọrọ chọsi ike ehihie na abalị anyị ga-anọnyere gị n'ịdị uchu na eziokwu St. Aloysius Hospital anyị ga-elekọta gị nke ọma n'ihi na ndụ gị dị anyị ezi mkpa aka ga-enye gị ọgwụgwọ nwere obi mmadụ n'ihi na ndụ bụ isi St. Aloysius Hospital nlekọta dị ire karịrị ọgwụ ka anyị ga-enye gị bịa kpọtụrụ anyị maka obstetrics na gynecology internal medicine general surgery ophthalmology orthopedic surgery urology laboratory service na dialysis anyị nọ n'Ụmụdike Egbema n'okporo ụzọ asaa n'oketere Etekwuru roundabout n'Ọhaji Egbema local government Imo State kpọtụrụ anyị n'akara 0906 468 7358 0906 468 7358 St. Aloysius Hospital anyị na-elekọta mana ọ bụ Chukwu na-agwọ. Welcome to Divine Mercy American International Academy, DMAIA, offering crèche, nursery, primary, and secondary education, and government-approved day and boarding school. Admission is now open for the 2026-2027 academic session into JSS 1 and 2, SS 1 and 2. Join us for entrance examination coming up on Saturday, 4th July 2026. Time, 30 a.m. prompt. Examination venues include St. Paul's Parish, Douglas Road, Owerri, St. Malumba Parish, Owerri, St. Jude's Parish, Naze, and DMAIA school premises, Ochicho BK Ngopala. Registration forms are available at the school and at the exams venue. Guess what? The first 10 students to arrive each venue will enjoy free entrance examination registration. And that's not all. Students with outstanding scores will receive special tuition subsidies. For more inquiries, call or WhatsApp 0901-250-0444. Divine Mercy American International Academy, where knowledge, power, and excellence meet. This is an infomercial. Oh, this is so frustrating. Which kind thing be this now? Oh. Michael, have fun now. This one your face is like this. What's wrong? Just imagine, my boss sent me to print some business cards and the final outcome is poor. He condemned everything. I'm tired. I've tried so many printing companies for our business cards, brochures and posters, and yet look at this trash. I will make me begin pride for paper because I don't tire for this quality. You never see anything. Oh yeah, calm down, make I reason you. Haven't you heard of the King Printing Hub? Not only do they have cutting-edge technology, but they also have a team of seasoned experts who make your printing dreams a reality. With sophisticated computer-to-plate and direct image machines at the forefront of printing technology, ensuring your ideas are captured with clarity and brilliance. For real? What kind of services do they offer? They handle all tiers of printing activities from business cards, invoices, and receipts to flyers, brochures, posters, flex banners, and even vehicle branding. They also offer creative design services, corporate branding, and general printing. That sounds amazing. What about their quality? The King Printing Hub uses state-of-the-art equipment, including CTP, ID card printing, lamination, perfect binding, and automatic folding machines. They also offer mass printing in 2 and 5 units. Wow, that's impressive. Where are they located? They are located at number 4 AJUJU Street, Owerri, off Rioro, Imo State. And in case you want to order their services from the comfort of your home, you can call them on 08161 774303, 08161 774303, or email them at hub@thekingmail.com. You can also book online via www.thekingprintinghub.com. Ah, Aisha, thank you for this information where you give me so. Make I begin wrong, go there. You are welcome. Remember, the King Printing Hub is the one-stop shop for all your printing needs. I can assure you, this one na confirm. Make I rush go there, sharp. The King Printing Hub. Putting your printing dreams in your palm. This information is for men and women, young and old, from the stables of the Centabas Limited, makers of Prostalin Herbal for prostate enlargement and urine problems in men. We have received a lot of commendation from you all concerning Prostalin Herbal. Hence, we wish to inform you that we are introducing other products for rheumatoid arthritis, duodenal and gastric ulcer, as well as H. pylori ulcer. Other products are battling for infections, causing itching, stomach noise, and body weakness.
illness. We have also introduced on our stables other products for male and female infertility. Our address is still number 1 Njibako Street off AJUJU Street by Old Stadium, Owerri. Call us now on 080-388-24033. Again, 080-388-24033 and 080-371-40368. Again, 080-371-40368 and 080-388-24033. 080-388-24033. Echo FM. Echo FM, 100.7 of fresh news people. Yeah. Hallelujah, hallelujah, hallelujah. Ụdara na-adị mma ara ya dị dadarara. Ọkụkọ hapụ kpọm ihe ọ ga-eji azụ ụmụ aragbuo ya n'ahụ. Ọ dị Igbo mụrụ nze ma ọzọ biko gere n'ọkwa olili ozu a. Anyị bụ ndị ụmụ ọkpara aka ụmụdozu ubi achịmbieri nke obodo ezi pụrụ na nke onwe ya nke kansụl ime obodo Mbaitolu nke steeti Imo ji ohere a na-akasị ezinụlọ Maazị Ikpugbade Ọnọnọ gbalarala mmụọ obi n'ọnwụ nwa ha bụ Maazị Oliver Ogujuogu Alọ Ọnọnọgbọ larala mmụọ bụ onye nwụrụ dịka ọ gbachara afọ 78 bụ 78 years mgbalezie ka esi hazie usoro olili ozu ya. N'ụbọchị Tọzdee taa bụ abalị 18 nke ọnwa Juun a anyị nọ n'ime ya. N'ụbọchị Tọzdee echi na-abịa abịa bụ abalị 18 nke ọnwa Juun anyị nọ n'ime ya. Ọkụ elekere 8 nke ụtụtụ ozu ya ga-ahapụ ụlọ ọba nchekwa ozu Zanda Mortuary Nworu Ubi. Ọkụ elekere 9 nke ụtụtụ ụbọchị Tọzdee ahụ a ga-ada ozu ya na mbara ezi ya dị n'Umuduruzu Ubi Achịmbieri nke kansụl ime obodo Mbaitolu nke steeti Imo. Ọkụ elekere 11 nke ụtụtụ ụbọchị Tọzdee ahụ a kaara ya oke olili n'ụlọ ụka St. Philip's Catholic Parish Achịmbieri. Ọkụzi elekere 1 nke ehihie ụbọchị Tọzdee ahụ eli ozu ya. O ruzie n'ụbọchị Sọnde bụ abalị 21 nke ọnwa Juun anyị nọ n'ime ya a kaara ya oke ịtụ mma ka mkpụrụ obi ya zi ike na ndokwa. Amen. Ndị binyere aka n'ọkwa bụ Nze Uchenna Adike bụ onye isi oche, Honorable Collins Ụzọhụrụ bụ onye odeakwụkwọ, Chinedu Sonnade bụ onye PRO. Ndewo maka ige ntị. Ngwanụ nọrọ ebe ahụ agagharị anyị lọghachi anyị eleba ya anya bụ isiokwu anyị ji wụcha n'ụtụtụ a. Emekwala ngagharị. Echo FM. The Media Prophet, Kudiak. Ndị na-amaghị nwunye onyeisiala Bola Tinubu, Oluremi Tinubu, anọrọla dịka ọ na-ekwu okwu na ngwụcha izuụka gara aga n'ụbọchị Sọnde gara aga n'otu ihe omume ọwa akpọrọ 2026 World Blood Donor Day, wee rịọ ndị Naịjirịa dododo si ha biko kene na ha gbalịa na-aga n'ụlọ ọgwụ na-ahụkwanụ na ha nyere ndị na-eji ya ahụ ọbara. Ha nọtụ ntakịrị na ha gaa n'ụlọ ọgwụ ga ebe ahụ gaa doneti ọbara. Nke a bụ okwu na-eke achịcha ka ọ dị ugbu a, maka na ndị Naịjirịa bara na-eme ka ọ mara na ọ bụ onye riri nri na-agba ọbara.
maka na ị na-erighị nri ị gaghị agba ọbara ama mme na aghọta mụnwa na onwe m na-agba gị okwu anya ajụ na-ebu m dị selimoni mgbe m tetere otu a ka ọ tọọ nọrọ m nye gị 360 ma amara na o reduzuole Uchenna anọdụ ala na bed 5 minutes kpọm tupu uche m alọta ma amalite ha akwa amami na nghọta mere m ji ezere esemokwu ka ị hapụkwa ịkwa m aka ma ayọọ obodo esiela ike anyị wee na-ajụ gị bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ a ị nụkwara arịrịọ a nwunye onyeisiala Tinubu rịọrọ gị ọkwa ị nwere ọbara ị ga-agbazinye ọbara na-asọ Clara wongwongwongwo nke osimiri Joda nwoke anya ajụpaga nwaanyị ọbara ya mee m kirikiri star nwaanyị ọbara nwe mgbe ọbụla anya ga-apa gị ya bịa gba gị ting ting gị mara na ọshọpịch ọ dị egwu kpaa akara ekwentị maka ndị ga-enwe mmasị ịkpọbata tinye ọnụ n'okwu nwaanyị ọma 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707 454-1014 0707-454-1014 maọbụ gị soro ibe gị gaa na Facebook anyị maọbụ na WhatsApp anyị zibatara anyị ozi ọ n'ebe ahụ n'ụtụtụ a ndewo ndewo ihe m chọrọ ịsa nwaanyị Tinubu na awụ a sị ejide ebe ahụ bụrụ onye nwere ọbara ka onye na-enwe ọbara ncha mmadụ nwere ọbara jide n'oge mmezi onye ọbara nwute ya agawazi nwaanyị jidekwa ebe ahụ obi adịghịkwa m mma uche na Clara nwaanyị ọma obi adị nwaanyị nna dị mma biko uche chikwa ike si igwe chenje ndị na-arụ igwe a na-enwe ha na-enwe fon chenje Clara igwe ka o jikwa ebe a ga-eme odozu obodo biko adịghị ka m na-arọ bikere m nọ n'ala ya n'ihe onye nwazi eze na-eme Jizọs ịbọọlachi Uche and Clara, good morning. Ụtụtụ ọma. How na day? We dey fine o. Okay, my name is Abraham. Ndewo. I want to put mark for what our president wife talk. How many family and how many states, especially from the east here, where you don't come and give food, we don't come and give rice or money. Person wey no chop, e dey get blood. How can he get blood? Do you know how many people where hunger don't kill them? How many people, how many children, how many mothers and fathers, how many young boys and young girls will don't stay without no blood for their body because of hunger? You should, if you want make them donate blood, let him begin from state to state, local government to local government, give food. Then from there, everybody you chop belly full. Nobody will tell you what to do. You must go and do it. Person going to how to cry. Nobody they tell them to cry. Ndewo. So that's my own message. Ndewo. Ya gazie. Ka ọ dị na Facebook anyị ozi akala nkụ ebe ahụ. Na nke a si n'aka obi ọsọ anyị gba nwunye onye isi ala. Na ọchịchị di ya mịkọrọla ọbara dị anyị n'ahụ. N'ihe fọziri iwu mmiri. ama mme na-agwata ebe anyị n'aka ya gaziere gị n'obi anyị ahụ na nke gị Glory Chika isi Owere zibata ozi gị ọsọ Uche na Clara ụtụtụ ọma n'uche idonate blood ọ bụ maka onye rijuru afọ onye riri nri dị mma na ị gaghị eburu okpokoro afọ empty stomach bịa na edonate blood jekwa rie nri maka ọsa Okwom jide ego m gari ya ọrụkpa carbohydrate anyị na-eri gị ririkwa ya maka ndụ gị ọ n'ebe ahụ n'ụtụtụ a ụtụtụ ọma ndewo aha m Chukwuemeka Michael arịọ m na-arịọ nwunye onyeisiala wụ otu osike ndị ahụ kejuru moto ndị APC ndị arịga ego Naijiria ugbu a ọha ka ọ gara ịgwa ha biko ebe ndị ọbara nọ n'ahụ ike ga-nye ndị mmadụ ọbara ewu ntenye oke n'ụtụtụ ndewo ya gaziere gị nọ gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Omega Nnamani ọ sị ndị Naijiria ha chọrọ gọọmenti dị ịgba na ogbe dị ịgba na nke si n'aka Christian Osuọha ọ sị ụtụtụ ọma Uche na Clara na ọ sịkwana ya si ohi na-ezibata ozi ya n'ụtụtụ a ọ sị Uche na ọ dịkwa ka ndị a na-achị anyị ọchị na Chineke ga-ekpe ikpe na Chineke gọzie anyị abụọ ya gọzikwa gị
ịnọ ịbọọlachi uche n'aka na-abọọlachi ndewo anwụchilo ọwa achụ foundation na-ekwu achụrụ mmadụ ike azụta uche mụ na gị hụrụ m n'azụ achụ foundation mụ na gị mechara see picture maka Lara Mani. Okay, ndewo. Uche akwa ahụ na-ehicha achọ ụmụ anyị wetawa ọbara ndị Naijiria wetawa ọbara ngwado ihe ga-eme o ruore mgbe ahụ ụmụ ha ndị ahụ eriga ego anyị ụmụ ndị chiga gọvanọ ụmụ ha ndị ndị n'obodo ego erigacha ezigbo onye erige ezigbo ego amụrụ na ọbara ga-eju ha n'ahụ na ihe rịa aha anyị ndị ka ehechi ebe anyị nwere ya aka ụmụ gọvanọs ụmụ minista ndị na-eji ọkwa na Naijiria bụgo ego anyị ma ndị ka ha echụga pịkwa ihe ji ahụ na ego anyị ha bụ ụmụ ha rigacha ezigbo nri ha erige ezigbo nri biko ọbara gbaga ha n'ahụ ha lọtawa gbakagara ya ọbụ mụtacha m na ụgbaka m na-achọ chiga m na-eti n'aka m ji ama aga ọrụ n'ọcha anyetụ mgbata ọbara ele ebe ọbara ahụ si apụtakwana enwere m shuga weta n'aka m akwa ịmụra ndị ahụ mgbe m na-agbala moto abụta ebe elu na ị ga-ahụ na ọ ga na-akpọ ha m ego aka m ọhụ ị ga-ahụ na ọ ga-arịcha mma ndị Naijiria biko na ụmụ ọnụ ndị ihu bugo ego ọhụ erigo nyere ego ha mcha n'obodo Igbo emege enjoyment erigo ezigbo nri ọbara ga-eju ha n'ahụ biko ha lụwakọtachara ya. Ndewo ya gazie na Facebook anyị n'ozi nke asị na Kompadek Chidozie Mosu Comrade Ompadek Chidozie Mosu isi ụmụ ọkanne dị na kansụl ime obodo ha ji egbe ma zibata ozi gị na ụtụtụ a ọsọ ụmụ ọkanne bụ the most peaceful community enwere na steeti Imo na n'ihe eji eziokwu eme na nwunye onyeisiala ọ bụ mkparị ka ọ na-akparị ndị Naijiria nọ na mgbagwoju anya ya jiri nwayọọ jee gwa di ya si ya kwụsị ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'obodo anyị abụ Naijiria ya gazie n'anya ahụ na nke gị Chinonso ụka egbo ọsọ ikekwe ọ na-ekwu maka ndị City Boys ọ ga-awụ maka na ị gaghị asị ndị no Clara nwoke ọcha otu komkom ọbara pụọ n'ahụ nke m na-eme gwụrụ agụ drọp tim ekwem na ma ekpekwala ka blade chaa gị n'ahụ blade chaa gị n'ahụ ga-egba jijijiji ka ngwere afọ nyere mmadụ ọ dị ego ka ọ dị anya ahụ na nke gị grateful boy isi mba itoolu zibata ozi gị ọsọ oluregbu nwunye Tinubu ya jee donate blood ahụ first ya na di ya okay na nke si n'aka Emeka Stanley Ibe ọsọ oke kasi n'aka Chigozie aluminium ọ sị ụtụtụ ọmụche na Clara na biko kemgbe ụnyaahụ na iribekpa m na-enwebe ihe dereli ya ọnụ tom na oribeghụ na ndụkwa n'otu ọ ga-esi gaa n'onye blood n'ebe onye awa na-eribe onye agara na-eke nri agakwala ka anya jụ hapụ ibutu gị ọ n'ebe ahụ n'ụtụtụ a Ebolachi ụtụtụ ọma Uchenna Clever Ọnụọha ndewo Clara nwa nwụpụrụ enwụpụ ọnwa ụtụtụ Ebolachi elezi mere adị m mma ndewo asị m obi adapụla gị mgbe ị ga-eji riri igwe ahụ eje final World Cup nna anyị ndị Naijiria aga anọ anyị aga anọ World Cup Uchenna gị nwanne gị nwoke Chidi Nwajọọ alụzie onye umenye ọbịa the bad and badable master ọ dị bad and badable na a ga-eke rice as a palliative without stew without milk nwunye president a na-asị anyị bịa donate abroad osikapa 5 cup ọ ya nyega blood na Nigeria gwanụ m ihe Nigeria riga eji adonate blood na Nigeria ọ dị egwu n'anwa wee ego gọọmenti ka eriga ugbula ka o nwere ike ịṅụ tii with shawama o nwere ike ịṅụ tii with milk juru ụwa niile ọwụ osikapa rice ekegara as a palliative ka anyị ga-eriju afọ na Nigeria donate ya blood ọ dị bad and badable ha na-ekwu ha mara ha na-ehi akpachikula anyị iwe thank you ndewo ya gaziere gị elu ịma nwaanyị ọma o nwere ndị ma ha na-amapụghị n'ụtụtụ ha agaghị eri o nwere ndị ma ha na-amapụghị n'ụtụtụ ga-agbasie mbọ ike they no go chop
ime o nwere ihe dị iche na itetere n'ụtụtụ mgbe ọbụla itetere gị ịhụ nri rie mana achọrọ m ime ka ị mara na o nwere ndị ma ha na-eji ụzọ ụtụtụ mapụ jee gbasie mbọ ike that early morning no food for them. Awụ ndị a ka esi donate blood. Lilian isi ụbọ mmiri ọ sị ụtụtụ ọma Uche na Clara na ọ hụrụ anyị n'anya na onye kwuru date na nwunye onye isi ala ịnọ ọ sị nwunye onye isi ala ịnode o ọ sị anyị ma ụbọchị mara mma na taata bụ ụbọchị ncheta ọmụmụ ya gaziere gị nọ. Lilian isi ụbọ mmiri o wee bụrụ ya bụ chere obi gị adaala na ezigbote ụda n'ụtụtụ a ka ọ dị anya ahụ na nke gị Chiso nsi Poli nekede ọsọ ụtụtụ ọma Ọgụ Uche na Clara na ọ bụ onye nwere ọbara na-enye n'ọbara ọkwa na onye riziri nri ọfụma na-enye ọbara na ya nwa na onwe ya onweghị dị ọbara ma ya fọdụ inye enye no rest ala kesi ya ndewo Ebolachi Uche ụtụtụ ọma nwoke ọma ndewo gbapụ ya ọsọ ihe ahụ mbụ m ịkpọ ihe m na-ekwu banyere ihe nwunye onye isi ala anyị kwuru mụ onwe m bụ Felix achọrọ m ịdoneti ọbara nye Tinubu because ahụrụ m na ọbara What do you mean? No, don't insult our president. O nwere ọbara biko ọ na-ebe ahụ n'ụtụtụ a Uche nwa grandma brother yo Ebolachi Kaka brother yo nwafọ obo I'm calling from Mechanic Village Ochi. Ndewo. Kaka eme ihe ji wee like anyị too much ewo ipechiri la akwemile aka alaghị ewefu ọkpụkpụ n'aka gị bịanụ ba agbawa m aka unu kpewe ekpere na m ahụkwala shọpụ a na-akpọ 15 meji ya mepere shọpụ gị na-akọ ihe ị na-akọ ọzọga enye gị ego a anyị ama ya alụkwaghị m gawanụ so ọ bụ onye m chọrọ ịgwa ịkpọtụla okwu anyị pụrụ ọnụ this morning ịma onye ọbụla nwere right ikwu ihe ọbụla o here ya n'obodo a otu nwaanyị eche ma sọwụ bishọp ka sọwa chidikin gịnị mere ọ gaghị iji gwa ndị chọọchị ya ha doneti ya ma ọ wee go ji nye ụmụ nwaanyị moto mereti ya kampen gịnị mere ọ ga-eji ga ewere ego a nye ha nye ndị hospitals ha were ya zụọ blọd ya le obodo ya na di ya tisara enweghị iri enwere onye na-agakwa echi ihe tude were anụ ma ọ azụchie ya adịghị enye ọbara so ya si onye ọraja doneti blọd ma ọ ma ihe ọ ga-ekwu ya chere anyị 2027 olesi ma wuturu INEC kere ike amanwụ ya ya na di ya che ha ọzọ brọdoyo nwafọ bowu ndewo ya gaziere gị brọdoyo Uche onye adịghị ya nje Uche bụ akpa onye ọbụla nya nke ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ oge abụ ezi nwanne anyị biko ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị maka na akpụrụla ha n'ahịrị o wee bụrụ ya n'ihi ya ka ọ dị ya bụrụkwa na redio gị ahụ ọ dị gị ebe dị anya bukọta ya nso gbalikwuo ya elu ghara anyị nke fara maka n'aka anyị ka jukwara ejubara abara n'ụlọ mgbasa ozi Eko FM imete gị mma na nke ụbọchị taa n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị Echo FM 107 of fresh news people. Kodi Igbo mụrụ nze ma ụzọ ndị ọbịa anyị nke mbụ awụchala ọ bụ ndị Hoan abịala ha buru oche nọdụ ala ebe nwapụtalụ nwa na-achake ebe nwapụtalụ nwa bụ nkili ebe nwapụtalụ wenu agbaje boys ndị boys agbarịba ndị asịrị akarịba
onye Gowon nnọọ elewachi ihe dị flavor n'ọnụ anyị agaghị akpụ ihe gaa n'ihu kelee ọha na eze na-ege ntị Igbo ọma na-ege m ntị ekele m asịkọnụ daalụ nụ ọtụtụ na amarakọ unu ma taa ụbọchị taa makwara unu ma o wee bụrụ ya nwaanyị ọma ngwanụ kelee ọha na eze na-ege ntị ọha na eze na-ege m ntị ụtụtụ ọma nụ o wee bụrụ ya Gowon a mere unu ji wee wochaa n'ụtụtụ a kedu ụdị ihe eji mara Gowon gịnị na gịnị ka unu na-eme nne m ha ejiri mara Gowon mbụ ire ala ire ụlọ hub and manage kwa ya we state ya bụrụ estate ọ bụ ha eji mara Gowon properties ọkwana ha esi bịakwa taa yes o wee bụrụ ya kedụkwa n'ebe na ebe unu nwere ala ndị a na ụlọ ndị anyị na-ekwu okwu ya maka ndị ga-enwe mmasị ịbịa gbapụ n'aka ahịa yes anyị nwere ala because ha si bịa taa mbụ ọ bụ maka ala ada agụrụ 1 before agụọ 2 because ọ bụ malile nwere ike zụrụ ụlọ now but ndụmodu ọ bụ ụfọdụ nwere ike zụkwa ala na-echekwa until ya agbagokwa ego mbata wagawa azọkwa ụgwọ ụlọ so but o nwere ihe mbụ mbịa taa anyị na-abịa na-eti Akudo estate lọbụ 800,000 naira Akudo estate taa asị m abịa gwakwa ndị nzụrụ ọrụ na ndị nchọrọ ịzụnụ la on Friday mbụ nwanne echi that is on 19th of this June anyị na-eme allocation anyị na-eme allocation so ọ bụrụ na ezụrụ from Gowon properties and estate ezụrụ mbụ Akudo estate bịa on Friday by 12 anyị afụwala by 12 anyị afụwala gawa site ka anyị ga-eme gị allocate la ala ezụrụ because anyị bụ ndị mbụ anyị recha ala property anyị anọọla akwụkwọ efu abụ anyị ịzọkwa anyị ala gahụkwa ihe zụrụ anya so anyị na-eme allocation anyị on Friday so aga m ala ndị zụrụ nọ la ndị nchọrọ ịzụ nọ mbịakwa ọ bụrụ na ịma ị chọrọ ịzụ be from now to Thursday ebia you can still be part of the allocation yes ọ bụla one of the sweetest mbụ the same amount anyị ga-erekwa but once anyị may allocate price change price change so aga m ala ka ọ bụrụ na ị nwere mmasị in real estate bịa land banking is one of the shortest thing mbụ ịzụọ ya with lesser money before in the next 2 years gị nweta a very big profit return of investment so aga m ala ka ị bịa queue in like this Akudo estate ka ị bụrụ one of the landowners nọ there ọzọ dị ka ibe ya bụ nke nọ side Ogbaakụ and nke Ogbaakụ anyị nwere 3 properties ebe ahụ nke mbụ overseas phase 1 ya mbụ 1.5 million naira phase 2 ya mbụ